Yes sir. Ogene nyakpọtụba chomem ogene ka ị na-eti ogene ka ị na-eti egwu anyị ogene ike ogene ka ị na-eti egwu anyị ogene mmọnwụ ogene ka ị na-eti maka na edere ogene edu onye ụjọ ọsọ Sunday nwa Mozie Ugegbe achọrọ m imelu unu mmọnwụ ibe ji bụrụ ogene tibe etisiri m ije n'ụwa si na chi ndị mmadụ na-elosi m ilo ebe m nọ n'ala ụla kachi mụ n'ọkpọ ite m kpọọ m Sunday nwa Ugegbe si m Sunday mepe ya m n'anya ọbụla ogene ka o bu n'aka onwe bụla ogene ebie m bụ mmọnwụ si mụ nwere ogene gaba ka mmadụ ma nwụ na-echi ntị ọganive maka na ụmụaka marọzi mmọnwụ ogene ka ị na-eti ogene ka ị na-eti ogene ka ị na-eti mụ na chi m na-abụghị etinye bụ egwu amago mụ na nwa egwu amago mụ karọ m na-agwụ egwu na-etizi dịzi ka ozi ọma Sunday nwa Mozie Ugegbe ụlaga mmanwụ eme m ncha mana o nwere ibe nyọrụchi m Chukwu Olise egwula ụwa ebe ọ bụ na ibugoro ogene ekwe m n'aka si mụ nwere ogene gaba n'iru ekwena ka ndị mmadụ mụọ ma m ekwena ndị ụwa kọọ m ọnụ maka ọ bụ na ntịsi egwu metitere m ihe ịmara na ndị ụwa ga-akọ m ọnụ ọ bụ na ntịsi egwu metitezi m ihe ịmago na ndị ụwa ga-achị m ọchị aike nwanne m ị ga-ekwe ka ndị mmadụ mụ anya m n'egwu alụsi ode n'igbo unu na-anụzikwa ogene ike m ogene ka ị na-eti ogene ka ị na-eti ejiri ogene edu onye ụjọ ofu ibe ka ndebela nwanne n'ụwa asị na atụ ọlọ mmalị atụọla ofekofensi n'ọbịa egwu na-etiri ụwa niile ị na-elu anya ọfụma n'egwu na ọ dịka Baịbụl Chineke dere n'amụ n'aka ibe nsa etere n'agụrụ ndị ụwa na-egwu Ekpili ọ dịzi aka na mezi ozi ọma ma o nwere iwe egwu ji ma mụ ka nna gwa ndị uwe okwu maka ịma na egwu Ekpili bidoro n'ọma mbala ma ndị ọma mbala bi na mmiri Anam ka esi nweta Anambra Anam ya ka esi nweta Anambra steeti site na mmiri ọma mbala na egwu chelibido anyị aga nsubere tiga egwu tisi egwu vatisiri abazi ya maka na agbasi egwu ọ na nnukwu ịma na egwebela anyanwụ na-eti egwu ịnanya n'osi n'ọma mbala ebe ọ bụ na ndị tiri egwu Ekpili anawasịgo enwe chọbazi onye ya egwu nya bụ egwu Ekpili n'aka amaozi imo ibe m ga-eme egwu wenatawazi Anam ụkọmme ọ bụrụzi Ugegbe ka egwu jeli mmalụ egwu Ekpili ka m na-eti ụfọdụ si na ma na-eti egwu Ekpili ma ana m agwa ndị na-eti egwu ịchọ iti egwu Ekpili tie egwu Ekpili ọmụma ịchọ iti highlife itie anya ọmụma ka onwe ihe dị iche n'ebe n'ebe ka onwe ihe dị iche na azụ na anụ ogene mụ na chi egwu alemat
eze alibati chielu na onye nwere obi na-eme mmanwụ onwe ego Ogene ebunye m n'aka alibati mmiri enwilo anụrụ m na baba ga-anabago madebeziela ige ụmụnne gị ka ọ bụrụzia nke ga-agbadowa ya mmiri nwere ndidi emezie na ọ ga-adị mma Chinedu nwanne m egwu anya na-aga n'iru ezi maka Chibu Olise nwunye ka eze dị ọya na ime mmụọ ọbana m ị na-azụ abịa mmanya n'otu ọcha ọgịlịga ọwa wara gị na nwa ọgwazikwa ịkọlọbịa ego ka eji ama ndị iku ihe mmadụ mere nya ka m na-egwu n'ile m kenele m onye ebuchi Linus akụsi na chi oyi m ọma nọ na-emele ma amara dada akụsi na chi na South Africa olori akụ na-esi obi ike ezigbo nwanne Chukwu Emeka ị na-anụzikwa Ogene ike Ogene mo Ogene ka ị na-eti Ogene ka ị na-eti egwu anamazi asaba ka njezuto n'ogwu ọ bụ onye ka anyị na-egwu Sunday nwanne datata agwọ dị ndụ eme ife agwọ dị ndụ eme ihe nataba Sunday oke nwa ị na-anụziwa egwu Ogene ike Sunday agwọ Igbo odumodu badekọ n'odogwu ichie moto gbuo ọdụ gọdị nwe hweke gọdị na mmeliji gọdị ji mmachi n'ọgwụ gọdị n'izulu keme ị na-anụzikwa egwu Ogene ike anyị ejebezi ọrụ ọma ka nchezute nwanne m ezigbo nwanne m Okechukwu Nneke oge jamtiri jam nwa mama m ịnọ n'ụlọ m eweriri nne na alụlụ na ọgbakọrọ ikwu nne mụ na gị dị n'ofu ebe egwu anyị Ogene ike Ogene ka anyị na-eti anyị akpọbazi ọbalị m ụdọba eze ego ndị Igbo na Anam the honorable councilor postman otoga kasi yọlụ ndị mmadụ unu tụgharị ma ọbalị m akwụkwọ ife ndị okenye be anyị na-ekwu onye ọbụla tụgharị eze ga-agwọ ife mmadụ be anyị na-ekwu onye ọbụla tụgharị eze ga-agwọ na ọ bụ eze ego ga-achị eze mọdụ n'ọba omelọra nwanne m kenele ime eze nwanyị dị mma Mrs. Ugochukwu Ndọba Ochendo ụmụ agbala Ochendo nwanyị mma ị ga-adị nwunye Patrick Ndọba eze mọdụ nwanne m ka ezi maka Sunday wụnọ Sunday nwewu na adaka ọ gala nwatakịrị na Nnewi ka o ji mele isi ọnọdụ odogwu Sunday nwanne m ego lụrụ gị aka na nwa Chukwu egozigo gị na nwa Sunday ị ga-etizikwa m ụmụ mmanwụ ị ga-etizikwa ụlaga mmanwụ ị ga-etizikwa ugegbe mmanwụ mụ na Chimnaba ya eme mmanwụ onye amụma ka egwu na-akpọzi Prophet Chikelu Okechukwu onye amụma niile ekpeli m ekpeli n'egwu m elesigo onye amụma na ị ga-adị kelele m uche ego bụ ụgwọ akwa mmanwụ na-ekochi ego oyimodogwu chielu ugboro m mkpa n'egwu mbọsị ọ na-atụnye mụ n'ọnụ mbọsị ahụ ka nke gbakwuru Chinedu kọsị afọ mere m mkpa m onye na-ekwu nwere ego ọ na-eme chielu ọgwụ ụgwọ akwa mmanwụ ego
ọlụ moto ya ka iji ama ọwa maka na igolu moto gbawa ya ka nnukwu eji chechie gị n'ezi ka egbuo nwa ọgwụ ụgwọ akwa n'ezi kama na chukwu jụrụ ajụ ime ndị ilo ochie la aga azalewa chielu mmanwụ n'ego ị na-anụzikwa egwu Ogene ike ka m weziela egwu a ka na-enwe anya mma ka nka na-enwe anya mma ezigbo nwaanyị m ụlọ m ọ bụ onye ka anyị na-ekwu Mrs. Roslyn Sunday Mozie nwanyị Chineke jijere maka adadị mụrụ nwa ọfụma ife mene nwanyị ọma akwa afa chọgane izololulu mụ ka anyị na onye Igbo nwoji ebe njere nwoji agwara gị na nna ganyere ụlọ ị ga-ama isi ya izolo ngawa azụ na ịmala isi ya ekwele ndị ụwa mụmamụ egwu anawazi aka gị ọbala nwa ka anyị na-achọzi ela mụ na enwehụ alọ Simon ehwalọ nwanne ela mụ ndị dị ga-adị ife mekwana nna ndị nwa bụ nwanne ezigbo ọgọ moo kedelu m alọ igwe kogi alọ iwe obiri ike alọ ya ọ na-anụzigwa Ogene ike igwe kogi ọyịmụ igwe ode ejiji alọ ichuso obiri ike kedụzi maka chielu mma ya odogwu Chinedu nwanne m maka na ịma na chielu mma ya ji eke ya n'aka iwe okwuru ya ka ọ na-eme chielu nwanne mma na-elo na ọ bụ mma na-elo nọ n'ọzọgwụ ya asawamo asawamo asawanegade asawamo asawamo asawanegade asawamo asawamo asawanegade ọnọchi asawawu asawanegade injinia wawu ije mụ na nga bọzi bido ngwelele lọja bọzi nwa ena na anyị iwe ndị ọnụ na-ekwu maka na ọnụ ga-ekwu iwe sọlị ya ka ezi maka igide kodo igide nwamba ahụ kodo onye ọnwa kelelime dị igwe kata oji kata mbọkọ ezigbo nwanne igwe ala nsaka abọgwụ ide edina nnọgwụ nwanne m edi na nụzikwa Ogene ike Sunday enweghị ọba banga ofe mmanụ achị ogbo a na-aba Sunday kengi ọba ezigbo oyibo natawa n'egwu amamụ Sunday bịa n'egwu amamụ mụ na mmanwụ ya ga mọnya bụla ga mmanwụ ike anọ m na-eme mmanwụ ka m nwere egwu agawazi ya igi na amụrụ onye na-ego amụrụ onye na-egbegbu amụrụ onye na-ego ọhịmụ ezi maka mgbe ọba ọkpachie odogwu Uchenna ma ọba oke mmanwụ mgbe ọba nwere ọkpachie Uchenna nwa mmọba mgbe ọba ya ọgwụ ime mmeri ma ọkọ na-egwu daalụ ezi maka chulo sie ehi wiwu na adaka anụ akara eyi m ofu osisi a na-akara ọjị n'ọfịa mmanwụ nwekele gị aka akimbo nwa mma akimbo ya olesi oyi mọma aka ijele nwa mma ị na-asụsụkwa abịa mmanụ ị na-elizikwa ego mmanụ ị mara na abịa mmanụ a na-apịrị ọkpụkpụ
aka ijele mmanwụ ego mmadụ bụ ego mmiri milata na azụ ahụ na ogene ka anyị na-eti ogene mo ogene mo ogene ka anyị na-eti Uchenna Johnson iyi Uchenna bụ atụ iyi ya na amụ na ọ ga-adịle gị mma Uchenna nwere ego ọfụma ibe ọnwụ mere mmadụ erika Anam ụwa mụ chikelu ọkụ na-awọta nwanne ịmalị na ọnwụ bụ ya na nkịtị abada chinedu onye ije abada nwa ọkụ ọba ịna-anya na ọnwụ bụ ya na nkịtị lasiko bụ dịka na-aba odogwu na-abụ na dịka ịmalị na ọnwụ bụ ya na ikolobịa ebe ọnwụ na ogbuo mmadụ na ikolobịa na-eru onye anya ọfụma maka na chi ya malisi ya anya bọbazi Anam obi aka ya o nwere onye mara obi chukwu ama obi nwanne m ataka ahụ mana obi maka nna ya chukwu ebe ọ bụ na ama obi eliwego ọnụ na-eli eli akwụsịkwana akwụsị kama ọnụ na-eli eli ga-akwụsị akwụsị nke na-eliri izi nye test na chacha ha ama obi nwanne m kelelu m ike buru ebe aka ọma youth leader ndị obodo anyị both home and abroad ike mbụ na ọ ga-adịle gị mma ogene mo ogene mo ogene ka anyị na-eti ogene ka anyị na-eti ịgba kpawazi obi chebi ka nnama ndị ihu na-egbu ebe a bụrụ mmadụ ka mala ọbụ ha maka ihe na-eliro mmadụ na be ndị ya Chabi bịa na-egwu alụọ m ihe Chabi nwanne m obi chinwụba obi na-egwu na-achọ m ihe na-arụ m egwu m ogene ka chomem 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 Ugegbe Sunday nwa Mozie ka mebe ka ezi maka osilọra n'otu ọcha chunwu ike osilọra odogwu obele nwa n'ịmalesi kedu maka mba na-efo nwanne ya mba na-efo ogbuefi eletrishan ọlọ́kùnkọ́ nà ló tọ́já Infinity nwa mama me basebasi oyimo Silver mel mogoriena Ajele jone su wono se ya Ajele joli ego Chomem Ugegbe egwu anyị ogene ka ọrụ maka nlechezi Anthony John Ejapa ọka kịta chisi anya ọkụ n'ụwa odogwu Anthony nwanne m Anthony ọganibe anyala ọkụ Anthony Ejapa anyala ọkụ kama n'ihe mesịrị dị mma ịma na Anthony bụzi onye mmeli Chomem Ugegbe ebe ọ bụ na ebile elutugo m agwalị m Chukwu gara ụwa ekwana ka ndị ụwa kọọ m ọnụ maka egwu Ekpili Chukwu ekwana ndị mmadụ mụ ama mụ maka ọ bụ na ntị isi egwu metụtara m ihe ịmara na ndị ụwa ga-akọ m ọnụ Sunday Ugegbe ezi maka ekwela ọmata nwa nnọrụka ogbonga nwele n'odogwu ọmata n'inwele nsọ kenele imo ya aka gị onye kwele egwu na adaka abịsịa ma onye ọbịa nwa chi na-emele
unu na-abụ dị na mma eji m nke onye aga n'elu ụwa mụ na chi m na-abụghị aga ana m aga n'ụka a na-asọgburu anya ejita osi nga na-eso onye karịrị ya n'ụwa agwala m anakwasa nwa chive aga ibulu nwanne ụkpọrọ echive ebe ọ bụ na ọnụ mgbe mmekwutego ọnụ mgbe mgbe gị ihe ọ ga-eme ọchụla emesi gị ihe ọ ga-eme were rapụzi alụ ga-arụ m na-agwụ ya ọ bụrụzie nga ị ga-agbaziva ya a na-agwa m ụlọ omume ọbụla nwa na-amụ ili elu ịmalụ n'obi ga-esi ike aga ibulu nwa chive anakwasa nwanne ụkpọrọ ị na-anụzikwa egwu oge na ike Ogene ka anyị na-eti Ogene ka anyị na-eti maka na ejiri ogene ego onye ụjọ Ogene mụ na chimoluo olu mụ na mmanwụ otu oge aka si yọlụ ndị mmadụ unu rala eso Ugegbe egwu Ekpili okwu a na-egwulite gbogbo ọ bụrụ na ịchọ ite egwu Ekpili tie nye etu esi ete egwu Ekpili etinye high life sitere okwu egwu Ekpili inezi anya ọbụziala egwu ka ma ya ala egwu anyị oje mgbe nwilo egwu anyị si na mmiri bi ya a na-eche ije n'ụwa eneni onwere onye mala echi chọmmemu Ugegbe izolotetola ka anyị tie egwu Ekpili chọmmemu Ugegbe izolobinye ọkọ ka anyị mmanwụ maka mmanwụ mụ na mmụ ibe mụ Ogene mụ na mmụ ibe mụ Ogene anyị ga-eli oke olili Ogene mụ Ogene mụ Ogene ka anyị na-eti Ogene mụ Ogene mụ Ogene ka anyị na-eti Ogene mụ Ogene mụ Ogene ka anyị na-eti Ogene mụ Ogene mụ Subscribe to Seskimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.